Igbo ndewonu. Ịmụ na oge gara aga na ọtụtụ n'ime anyị na-anụ ụmụ nwaanyị ndị bekee maka ọnọdụ dị iche iche, mana ọ na-eme m obi ụtọ na ugbu a anyị nwere ụmụ nwaanyị ndị bekee ndị anyị na-akpọ nwunye bekee, bụ ndị ma ihe, ndị asụsụ Igbo na-amasị, ndị nwechakwara ma aha Igbo. Ngwa kirie onyonyo nke a na-egosi gị ka ịfụ ndị nwunye bekee dị very very proud na ha bụ nwunye bekee. Ngwa kirie ka ị na-ekiri nke a, ị na-agbasakwa ozi a ka chanel anyị wee na-egro. Ngwa ka ọ dị. People of Igbo land, we greet you. My name is Oshimiri Maduaka. Afamowo Adriana Okeke. My name is Ifeoma Nda. Ifeoma means all things good. My husband name is Augustine Chukwudumebi Ihesue. Afamowo NG James Obwehi. Ahadimbu Munak Christian Chidera. My name is Monica Umana. My name is John Chukwunugasam Umuna. My name is Jessie Anyanagbu. My Igbo name is Omalicha. Ndewunu. Ahambu Jessica Adumuje. Aha Igbo Mbo Biegeri. Ginibalagi. Alabu Ayemo. Correct. Afambo Wanyocha. Anyawo Ututu Nkembu of Ethiopia. Afambo Brittany Umelo. My Igbo name is Chiamaka, which means God is good. Pronounce it again. Chukwuemeka. Hambo Helen Onyenali. Ahi Pumbo Operuche. Ahambo Kotana Kichi Osujiokara Oja. My name is Katarina Isekwe. Afambo Kate Igwe. My name is Simolu Buchukwu. Ahambo Atenas Okebo. My name is Marlene Okonkwo. Afamobo Nina Uzo. Afadimobo Ikedi Uzo. Ahambo Veronica Osineke. Ahadimbo Uzoma Osineke. Ahambo Bekee Igbo. Ahambo Chidinma Alachuonye. I have an Igbo name, which is Adamma. My name is Chidinma. My name is Obim. My wife's name Chiakasi Moboba. My name is Robert Nkoski. Nwunye bekee.